Ya mbaba unu n'anya unu afụgonu datin m na-ekwu maka ya biko mma like godu ka unu nenekwa this video again because ịma na ọ da-afịa mmadụ ịlakọ isi na isi ya ịlakọ isi na isi na-atọ ndị Igbo ụtọ wee amaghị nwaanyị ma nenegodu this video na obele nke a chọzi igbu m egbu Ayaya Nando nye agha salụ m everything to the extent na onye nzijere ya ka ọ lụọ ọrụ ọ chọọ ile nwaanyị mmadụ elu na ka ọrịa ya enu ka ọ mee ife nwa nọ n'ahịa gị nsị nwaanyị a ife niile a na-aga ịgwara m ịmanụgo na ife dị. I was never the one. I never said something like this. I don't know how Yam Baba conjoined this video. I'm not going to where conjoin one this video. I'm not on the edit or anything. But that is not the problem. The problem is that I have been arrested. I have been summoned in police station. You understand? I'm on the police for arrest. And the more I got also, I will not run. And then Pueba, Ewo na ga-ebuje the matter to court. Massive abiko, massive no problem. Ebujezi this case to court. Mma like a Yamba baby na court. I would like you to explain this thing because all the man not believing. You got one when you say na Ayaya na land on a law like that. I have never said something like that. So you get whether the roaches of this video because any video that you make have roaches. Are you getting me? So if you're in a court of law, you will explain this. You have to explain this thing to the court. Because I know that I did say something like this. You pull on me if you do to it. Again, what is where a bit is here, you check all on the post just to bring my name down. Tikwam Nanso, Insinia, where to tap. Ayaya, Kopa more was up. You will on blog where I look good. And on one level, thank God, no police matter. No bobe for. So if just yana court, you explain no the court to this thing because I am sure that all belong to Ifa. Won't go to something like this. So here they explain. I'm going also from here like this now. I'm going to police station. You got that. Everyone at police station. If I want to happen, when you can one way you can get it till the day they go. In again, I will not run. And thank God the Mabule going to the case. You got that. So. Na agbakasị onwe ma arụ ọbụ na-ego ma ọ na-ewute m. So Yam Baba, you have to defend this in court. You will defend it in court ma oge kwuo. Ya akọwara fa ka ntị sị na Ayaya na-ebi na onye ọ na-alụrụ ọrụ. You will learn. Ị ya ama ife by fire by force. Pụta ịkọ rọbish post na-achọ onye ị ga-alapụta. Ọkwọ nke ị ga-alapụta nakwa ajị abụ na ife adịghị ya. Akwụkwọ ka agụụ gụọ m n'udo ọ bụrụ mmụọ ife ọjọọ wee bụrụ ụbịa ọsọ nda bụ ụbịa